Hi. Victoria. Ọ dịkwa na mma. Afọ ngige na-enwe ụdị aṅụ ya kemgbe m kwabata n'ụlọ. Otu a ka m ga-esi na-enwe aṅụrị ma ahịa dị m na-aga nke ọma. Ịmakwa na o wepụtara ego si ka ebido tinye zụọ ahịa ọfụrụ. Ya ka m sị ka njigodi gị. Nwa ahịa duru gị anya ma ị ga-azụ karị amụtara anyị ego ọsịsọ. Doris. Ahịa doro gị anya. Doro gị nwe anya. Ịma ego n'iji bụ ihe ga-ekwu ahịa ga-etinye ego nye. O wepụtara karịa 1,000 naira. Ịgwa gị eziokwu, o nwere na-agbata m uche kịta, mana m ga-eji nwayọọ chee ya nnọọ. Ala ọbụla ntụta ya na-eme ka ịgba. Daarụ hinne. Mana ịgwa gị eziokwu Victoria, Iroma kpọrọ gị n'ụdịdị enu taa. Ọ maka nnọọ na ọ na-anọkọta kpọọ gị na-akpasa gị nkata na-atụnyere gị alụ maka ahịa ị ga-azụ. Ọ na gị na Simon adakpu dị nkata? Akụkọ Mike Ejara na Columbia. Ịgwa gị eziokwu di m Simon mkpikpi onye nke anụ hapụbagodi ya n'akụkụ so na nzuzo ọ na-ezu ihe niile ego nke nwa ọ na-ezu ha ncha. Maka otu a mụ na gị nọ amaghị m ego one di m na-anata nwa ọbụla. Amadịkwa gịnị mere mmadụ ga-eji na-alụ ọrụ dịka enyi na-eri nri ka ahụhụ? Kedu ihe na-achịkọwa? Ịmakwa ụdịrị egwu Victoria yi m mgbe ọ gwara m ego na ha chọrọ iji bido ahịa 1,000 naira. Ha jisi ike, ọ na ihe ọma. Kedụkwana maka anyị nwa? Ijizi ezinụlọ ha atụnye nke anyị. Simon, ị mara otu o si ewute m ịfụ ka ha ji ọsọ aga n'ihu. Doris, na ọ na-ewute gị? Ọ na-ewute gị na ha nwere 1,000 naira ha chọrọ iji zụọ ahịa. Ya na-ewute gị? Ị gwakwanụ m na ịbụzikwanụ onye iro ọganiru. Ọ bụrụ ya, ihe na-ewute m bụ ife otu ha si emekọrịta na-ekwekọrịta dịka di na nwunye. Mana ọ bụrụ di nke m, 1, 2, 3, o nwere nke ọ na-agwa m, ọ dị nnọọ ka m akpụrụ isi. Doris, ana m agwa gị ihe niile. Kebe akụkọ si abịa. Ego one dị n'ọba ego gị, ịgwanugo m. Kekwa maka ego na-enweta n'ụgwọ ọnwa, ịgwanugo m. Ama m. Maka gịnị ka m ga-eji gwa gị nke ahụ? Maka na ọ dị mma ka anyị na-ekpokọrịta n'ihe banyere ego, ọ bụghị naanị n'usekwu ma ọ bụ n'ime ụlọ. Doris, ka ihe bụ okwu gị, ka ihe na-achịkọwa m ka m ghọta. Ihe na-achọ ịkọwa bụ na ọ ga-enyere anyị aka ịga n'ihu ọsịsọ ma ọ bụ na imepetụrụ m onwe gị. Ịmadụkwa na anyị ka ọma amịlọ n'ọgba ụfụfụ. Swanta biko merụ nnu m ihe anụ. Ọkwa nnu m a Doris merụ nnu m anụ. Ikwetego? Swanta iji egwu kịta. Ikwetego n'eziokwu? Ọ bụ zagoro kịta. Doris! Biko iwe were gị. Kedu mmadụ ji si kote nnọọ ka? Now, magoda bụ ihe ntụrụ gwa gị kịta.
isichago nye ife. Mba, makwa ọzọ. Biko ana mamazi biko. Na so ihe na nsogbu kita bụ agụụ na agụụ m. Enwezi ihe ọzọ. Hapụgodo agụụ. Enyi m sụọ nta. Ekwetego na nga na-esozi azụ ahịa Dubai. Anyị ga na-apụ njem ịga gụkọrịta ngwa ahịa iyori, ihe onu, mgbaaka na ndị otu ya dị iche iche. Anyị batazi anya ele ya na Nigeria. Ọ kwụsị mmadụ ihe ahụ. Mana ka onye ga-akwụ ụgwọ ụgbọelu gị? Hapụgodo ya, Swanta si na ọ ga-akwụ ụgwọ ihe niile. Emechazie nleta ahịa mbụ m mkpuchi ya ego. Ugbu a ka ị bịara nke a bụ oziọma nnọọ. Mana nna, ọ ga-adịkwanụ mma ka anyị mepụkọta ọba ego ọnụ. Ọ ga-enyere anyị aka hazie onwe anyị maka echi, ya na ọdịmma na ọganiru anyị. Ka ihe iche. Doris, biko, ị nwere ike iwetara m nne ka m rigodi n'ụdịrị nkata a na-akpa ya n'afọ nkịtị ka m nwee ike iche ọfụma. Azụwa dịrị ya emepụta oge nne mana efu nkata irite anya anyị ga-ala Sofia. Ọ ka mma. Dogito. Icheta nwanne mpa ma na-akpọ Anisetus. Nke afọta mmiri. Afataghị mmiri. Chelo. Anisetus, ọlụ nke onye isi nkwọcha. Ọlụ nke nna gị si na gịnị ya to. Kedu ka mmezi chefugwa na Anise? Anise a na-ayọ ọ dịka echi adịghị okwechiri na ọma nwetụla anya aka n'ihe eji wee mee gị isi gị. Dogito, ịma na ihe o ji mechi ihe niile a bụ ka ọ marụkwanụ na ị hụrụ m n'anya na ị ga-enodo nkwa m anya. Ekenekwe m Chukwu na ngwuchi na mfụ gị n'anya. Kedụkwanụ ihe o ji iji jite Anise nwa? Ọ kpọkwa m n'ụtụtụ a nnukwute mmiri zo wee kụpụrụ ya gbamgbam. Ewesị ka ama na enyemaka anyị ga-enye nwuli ya. Ndị be anyị ha enwego ọgbakọ asịze na ọ fọzị ka mụ na gị weta ihe a ga-eji nye nwuli ya aka. Ijikwe akara ekwentị Anise nwa? Ejiri m ya. Nwa kpọke ya. Ka anyị ga-agwa ya. Achọrọ m ka ị jụọrọ m Anise oke ya n'ihe niile mmekọba n'isi gị, ihe niile m nwetara n'isi gị, ma ji, ma ọkụkọ, ma ewu, ma whisky, ma brandy, ihe niile. Kedu ebe ọ dị? Douglas. Jee siri m ya lee ya. Si ya lee ihe niile a ka o ji ya were gbamgbam. Ọbụla m ga-alụ ya gbamgbam. Ịma ihe anyị na-ekwu kịta ọ pụrụ ime. Ịma na ọ pụrụ ime. Jee siri m ya na eme nwụrụ kọbọ inye onye ọbụla maka ịlụ gbamgbam. Enwere m kọbọ. Ozuche m ochi bịa nye ego gbamgbam. A na-eme ka ya eme. Togi, ụdị ego mụ na onye m na-akwado ịkpata kịta, onye si n'enu ya daa ọgbaji ụkwụ. Kedu ihe ọ bụ? Ka ị jerekwa n'otu a? Nwoke, ka ị na-adị na-akọ n'enu. Ịma nkọdoro mmadụ ana ka ọ ghọta. A sị m ka m gwa gị ihe mụ na onye m kpara gbasara ahịa ọ ga na-azụzi. Doris ga na-agazi Dubai. Ọ ga na-aga Dubai, aga Dubai o bute ngwa ahịa. Ihe ọ ga na-ebute sichapụtara ụmụ ihe aka na ihe olu na ihe ntị na ndị otu ya. Ọ dịrị m mma nnọọ, ọ dịrị m mma. Nkata unu kpara adịghị mma. Simon, kedu mgbe ị ga-ama ife? Ị mara na nwunye gị bụ Doris gaba Dubai. Ụmụ nwoke a niile na-asụ sopere ga-anara gị nwunye gị. Dogi, ka ihe mere na sọsọ ihe na-abata gị n'obi nnọọ bụ nnọọ ihe ọjọọ. Kedu ihe ọ bụ? Nekwenye na-achụ ụzọ ndụ. Ọkụkọ chikwelu ntị, ọkwa na ite ofe gị ọ na-adaba. Simon, kụziere nwunye gị bụ Doris ka ihe unu nwezuolu unu. Kụgharị bụ olu omonwa, ọ chọwa ihe na-enwe ha. Egwu otu a ka nsogbu si abata. Simon. Ọsọ gị kechie nwunye gị, ọ bụrụ ma mmụọ ma mmenwu ya. Ọ dị mma. Gwa nọ n'ebe. Ọ n'ofu.
Funa. Doris. Gbasara inwekọ ọba ego ọnụ ikwuru okwu ya. Ekwutego m na a ga-ewekọ ọba ego ọnụ, mana ị ga-emere m otu ihe. Oge ọbụla a ga-emere gị ofu ihe ma ọ bụ ịbụa ma ọ bụ ịtọ ma ọ bụ ịnọ, ịgwa gị eziokwu mpụta n'ụwa m ọzọ mma nnụzi onye na-alụ ọrụ n'ụlọ a. Doris! Dịka m si ekwu, ekwutego m na anyị ga-ewekọ ọba ego ọnụ, mana ihe mere bụ na ị ga na-etinye oke 50 ihe m na-etinye n'ọnwa. Gịnị bụ oke 50? Mbanụ, ọgwụ a bụ onye isi ezinụlọ a, o kwesịrị ka oke nke gị ka. Doris, ọ bụrụ ọzọ gị nwa si na ịchọ ka anyị nwekọ ọba ego ọnụ. Ugbu anyị kwetego m gaa na-ekwuzi ya. Gee ntị, abịa n'okwu ego enweghị ihe dịka onye isi na onye ọdụ. Ngwa nchezozie ya. Mba, enweghị ha na-echezọ. Anyị ga-emerịrị ya. Maka na echego m ya, inwekọ ọba ego ọnụ dị mkpa gbasara ọganihu anyị na ọdịmma anyị. Oh, Simon, nya ngwa ịgbanwego obi kweta n'ihe m na-ekwu maka na ịfụ na m na-azụ ahịa na-aga nke ọma, ọkwa ya? Doris, ka m nye ego ohere ka iche ya eche. Chee ya eche. Ihe ọma m ga-emenwu bụ na enwere m ike itinye oke 40 ego n'ọbụla itinye. Ngwa nsogbu anụ, ekwetego m. Ihe ka m chọrọ ka ime mgbe m kwuru nọọ oke 50 ka ị ga-etinye, ịgwa m nọ nke nwa ka ị ga-etinye. Gwa ikwu na ya, ọ dị mma, ekwete m. Sama ị na-aghọkwa n'ahụ, ị na-aghọpị anya. Abụ m onye ọrụ ụlọ akụ. Ọrụ m ka ọ bụ ịma ihe. Ịgwa gị eziokwu, ọ bụrụ na ị pụtara nọọ oke 30 ka ị ga-akwụnye ka m ekwute. Mana oge ahụ agaala na igbola nnọọ oke 40. Anyị enwezi nsogbu, anyị ekwutego nsogbu anụ a. Simon! Ya bụkwara ihe m na-eche. Kedu ihe ga-enye m anya ụta? Biko ka ihe na-eche. Agwakwala m na ibidogo nwebe mmasị ebe nwoke ibe gị nọ. Sai, nya nwee mmasị ebe nwoke ibe m nọ, ọ bụla ebe ị nọ. Nke anya gị dị ka anya mpịa. Mana adọ gị, otu Doris na-anọghị ya, o nwere ka o si eme m. N'agbanyeghị na anyị na-enwekarị nsogbu, mana ọ ka abụọ dị m n'obi. Ekele ka m Chukwu na mbata ya ga-agafe echi. Ị na-anwakwa, ọ bụrụ ma obi mama anabata m ụdị ife a. Kedu ihe ọ bụ? Otu a nọ, viki mgbomgbom, ejewalụ, hapụ nata. Ọlọnwụ. Mana ichegokwa na Doris nwunye gị nwekwa ike ọ bụrụ be nwoke ọzọ ka ọ nọ na-ebe ndụ. Bazina manwụ. Ka ekwuche ị ga-esi na-aga n'ihe dị otu a. Ozugbo m n'aka, ọ ya uche m nye m ka m na-ekwu. Aga m anọ ebe a ka ị na-akọsasị m isi. Nsogbu adịdọ. Onye ahụ bụ ka agba. Nwa gị na-ekwe ọmụkọ n'anya, ema na bụ m ya. Ọsọ gị nwa. Ịkọkwa ụmụkọ n'anya oge ọ na-atụ m n'uche. Nya ka m kwanye swata ọkọzi ya swata jee gbata ya bụ akwụkwọ ji agba ụgbọelu ka nnata m obodo a na-achọ m ifu di m. Nke atọ ọnụ iche. Ọba nụrụ ịjụwa gị ka ije gị si ga maka na ahụgoro m ihe niile n'ọga nke ọma. Ahụkwara m n'otu onye n'ime ndị ahịa gị kwụnyere ụgwọ. Ego atụrụ m n'anya. Tụkwa m n'anya. Daalụ, anyị na-anwanụ. Kịta ka ịbụzi nnọọ osodi akpata apụ. Ya bụ na tupu ugbu a, gịnị ka m bụbu?
onye na-emefusi akụ di ya. Mba, ọ bụrụ ihe m na-ekwu. Mba, bịa kọrọ m ihe megasịrị ebe ahụ ka mma. Onweghị ihe m na-akọrọ gị, biko nwere ihe mee iji ọlụ ka njọ. Ya bụ na ihe na-achọ ịgwa m bụ na enweghị ụmụ nwoke n'ebe a na-ege anya. Chọkwa? Gịnị mere m ji anụnụ Douglas n'okwu ọnụ gị? Ị makwa na ajụjụ a m jụrụ gị bụ ezigbo ajụjụ. Aga m akwụsịkwa n'onwe m inwe mmasị n'ihu ụmụ nwoke. Ọ Ckika lụnụ. Ya bụ na ịzaghị ajụjụ gị. Ọtụtụ ụmụ nwoke gbalụ ntiti. Mana ajụrụ m ha niile. Agwara m fa na m furu di m n'anya. Ịghọtago? Chiọtị nwoke, chiọtị! Victoria, ọ dịkwa mma? Ka ihe ji ajụrụ? Gị nwasịrị nne ya, nne tọrọ ụtọ, mana ide eri. Isi m juru eju, agụ ada agụzi m. Viki mgbomgbom, ka ị na-eme? Ịma ife na-eme m, ọ maka nwanne mpam Anisetus. Onye bụ onye? Anisetus bụ onye afọ nto. Anisetus bụ onye obi tara mmiri, onye obi akpọ. Ihe ọbụla ọsọ gị na-akpị ya, ọ ka bụkwa nwanne mpam. Nwa Victoria, ka ihe bụ nsogbu? Biko, ka usoro m yọba Douglas. Ị ma Douglas ka bụ ihe mee mgbe m gbara nkwụ kemgbe buru ya n'obi. Nwanne mpam gbamgbam ya kụka, mmiri zo kụkarịa gbamgbam. Ha bịa gbanwecha ọgbakọ si na anyị ncha ga-atụ ego, ma ncha atụchaghị ego ọfọsọ m. Douglas asị na ọma nye m ego. Ọ bụ na nna rụọ ọrụ ma na-asị enye m ego. Ọma nkwe m rụrụ ọma nkwekwa nyekwanụ m ego. Dọgito, dọgị nwa mama. Ngwana, ka ihe kpatara na ị chọghị inye ọgọ gị ego ahụ? Ị na-ekwuzi ka ọ chetara nwoke a na-akpọ Anisetus. Anisetus bụ nwoke ahụ anyị na-ayọ okwechiri, a na-ayọ dịka na-echi adịghọ. Ya wetuola anyị aka ife niile edekọba maka ịnụ Victoria. Chirigori. Ọnwụ ka isi nkwọcha ahụ. Ọnyanwa. Nwere afọ ukwu kpom n'ezi ure. Ọnyanwa. Na anya uhie. Gbam. Ọ dị mkpụmụ na-eme ire. Iji ya. Mba. Victoria, chefuo ya. Douglas ekwesịghị inyere onye ahụ aka. Douglas, inyere nwoke ahụ aka izuzugburu onwe gị. Anyị eso okwu. Anyị ekewa nnọọ. Eludu ihe dị ha. Simon, o nwere na anyị ga-ekwanye ọkụ n'okwu a. Mba, ụsọ m. Ọ maka na ị mara nwoke a na-ekwu okwu ya. Mbụ Anise. Afọ tara ya mmiri nnọọ. Nwoke a rịrị anyị gwogwo mgbe anyị jere ịgba nkwụ Victoria. Megide etiti mmemme otu a ọ kwụsị mmemme. Si ndị egwu kwụsị, ndị na-agba egwu kwụsị, ndị a kwụsị. Ọ bupụta akwụkwọ bupụta ya otu a na-agụchasị ihe niile anyị ji bịa. Ọgwụ nke abụọ otu na-agụ ya gụchasị ma o zuru ezu. Mba. Douglas, inyere nwoke ahụ aka anyị ekewa. Nwoke nke a biko. Mana ihe niile abụ ihe gara aga. Ama m na n'ihi ịfụnanya Douglas nwere nyelu Vicky, ọ gụghị ya ka ihe ọbụla ọkwụ ya nụ. Ya bụ na Douglas jirizie maka ịfụnanya nwere ebe Victoria nọ, mezieli anya. Meri anya. Gịnị? Gịnị? Mmegodi ya. Ọ dị mma. Ihe a ga-eme bụ na Viki mgbomgbo emecha nchọlụgo ife ị ga-achọlụ Anisetus udo wee dị ka ọ bụ n'udo gị. Eziokwu. Dọgito dị m ọma. Mgbomgbom. Ịma na afọ gị n'anya nke ukwuu.
Bako, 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 bako,